biko gbaa mbọ bie ezigbo ndụ so that n'ụbọchị ị ga-anwa na-ekwekwu Chukwu ka a ghara isi asị. Amara m ndị fara dịrị nke ama m simetrị ndị bi ha ajọsụ mfịa na ịgharawa mana ihe a nwere meseji ọ na-ese ndụ anyị ihe ezigbo ndụ sora ka ndị mmadụ nwee ike frili na-ekwu eziokwu na onye a bụ ezigbo mmadụ onye a bụ ezigbo mmadụ maka gị na onye ọbụla si tatatatata n'ụwa onye ọbụla everybody bụ ajọ mmadụ apart from Goa ibicha ụdị ndụ a na-ekwu a na-achọ ka enwe ezigbo ihe a na-achọ ka enwe ezigbo ihe a ga-akọta maka Goa a na-eme ụta a na-agba hit na-achọ ka ma enwere ofu obere ihe ezigbo ihe onye a mere mmadụ ma ezigbo ihe onye enwere ime pon like this na-eche ime pon like this everybody na-akụ onye nke a ezigbo onye abụkwa onye origo these are things anyị ga-amụta n'aka mama anyị each time ọbụla anyị bịa na ihe mmadụ iji onwe gị ajụmin nọ tata ajụmin nọ echi kere ihe a ga-eji wee na-echeta m mama anyị bụ nne okwukwe abụọ jọọ sọsọ echiri echi ọ maka na afụgo ka ọ na-egosipụta okwu ya emegana were chizie ya chịkọta aka maka na the voice of the people is the voice of God. Vox populi vox Dei. Otito dịrị Jesu Kristi. Ọ bụrụ na anyị agbasa dịka n'ụwa abụ anyị kpete ekpere ntọhapụ ikpeazụ ndị nke mkpọrọ ọ bụrụ na ekelekwara mmadụ niile bịara ebe a n'afọ ndị St. Lawrence ndị St. Lawrence niile ndị jebugoro ụka tata bụ Sọnde anyị plan bụ ya taa ndị isi nkwuni anyị ka maasị ifeti anọkwa ebe a nọkwara ebe a ndị nke kara ajọs maasị 12 maasị 9 o'clock onye ọbịa nọkwa ebe a ndị isi ebe dị iche iche were ebe a ndị ụka dị iche iche na ndị ọzọ niile dị iche iche anyị kenere mmadụ niile ndị kenere si na ihe ọma ga-abịakwute ụlọ Chukwu ga-ewepụrụ anyị achọrọzi nke akwa ọ ga-adịrị nọ ma akwụkwọ unu ji wee bịa unu ga-eji na-agha aka ya ma n'aha Jizọs Kraịst onye nwe anyị ka anyị kwụrụ n'ọtọ maka ekpere ntọhapụ ikpeazụ. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ile ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị ya mere ka anyị jiri na ume na rịọ Chineke wee na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị bụ Alice onye anyị na-eli ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ n'ike nke mmụọ nsọ ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke niile kwere na gara aga ka o gozi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ji ọnwụ gbapụta onye a kwụgoro ụgwọ o ji onye e mere ka ya na-anadịkwa na mma na onye ebukwara na ugbu aka nke ezigbo onye nche atụrụ ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.